Mano si di si mando nanamo. Odi yende kwambi sende mungu. Agra megu si makudibe. Lekori yu la juya. Mano si di si mando nanamo. Odi yende kwambi sende mungu. Agra megu si makudibe. Meja mwabu si akwa moria ho. Mano si di si mando nanamo. Odi yende kwambi sende mungu. Oriegu la shoe ya. Oriegu la shoe. The goat. Hello. What the man? Uwe ishi, why not in me and go out there, ma? When I want to know why not in me and go out there, ma. Wow, Madola, long one, Laria, wow, Madola, Moto, Laria, Munuana, wow, Madola, $1 billion, Laria, what do you want to send them home? Go out there, ma. Wa Madola Zumoto, Gari Amunuana, Wa Madola Mocholo, Gari Amu, Wa Madola Longwine, Gari Amu, Rodi Yem, the Wambi sent them on the way we wish. Agra Megusima could be Major Mokosapa Moria. Manwasi, the Simado Nanamu, Rodi Yem, the Wambi sent them on the way we wish. Agra Megusima could be Major Mokosapa Moria. Manwasi, the Simado Nanam, Rodi Yem, the Wambi sent them walk to where we wish. I'm on a digital. Also, you give also in Ayala. Oh, I'm Carolina Birabia, come on, Yanabo. What you want is what is your great. I think we're in the Abana. And Canada, who came with us speed in Fuama. I don't play here with Tiboran. Meditate. Many look at 50. Oh man, nothing like immense. Original security. Security, bravo, Guzuro. I want to your police, you have the which I will put you under. That's security. I want a number one man. The Madium. Check his young man. When you have a man, I can't have one man. Church of Bola. Yeah, man of government. So, I'm Madola Kobi. Every 1 year. Wow, Mama Kobi. Wow, Papa Robi. Raining where? How is you? I can't pull a me. Fine. Take him out and let him take him. He walk like a governor of Layamanishi. Come on and water. Wow, Mana Kobi. Wow, Papa La Kobi.
na-ere nwa mụrụ na mbụ mana ka obi na-ere n'enwe ya ọ bụ iji ụwa nye na-akwụ n'ike ebe o nwere klọb ị ga-ahụ klọb agụwa gị nwere klọb ị ga-ahụ gị fụrụ ntụtụ na-asị mụ na klọb aga m abụ ya sonye na nwanne ya na ụjọ adụgbo ya ụjọ adụwala m na nwanne ya na ụjọ adụgbo ya ụjọ adụwala m na nwanne ya na ụjọ adụgbo ya ụjọ adụwala m na nwanne ya na ụjọ adụgbo ya ụjọ adụwala m ahụ a ndị zabịara ndị nkwabịara atụrụ onye na-enye nke mkparị awa chimiachi ego my brother from ụmụ ya ọkpụrụise my brother from ụmụrụise chilakandem onye na-atụtụ ego chinabala ga-atụtụ chilaka ọ ga-adịrị ya ma olee nwanne m from ụmụ kawa ị na-atụtụ ego ebe mmiri my brother from ụmụ kawa ogbe ọkwa nwanne Igbo yi cousin brother ti Igbo yi na pass aga na nke mara ya chimi ya chi ebe ya na bọndụlụ nye m na bọndụlụ ọkụ nwanna ọkụ amịa ebe my brother ọkụ Igbo yi all cousin di Igbo peace. Wadada. Yaka je thank you. Wadada. Okay lo makam. Okay lo makam oju. Le baba kule wani ke kule bia. Kule bia ka kule baba la ke mama. Esa ya ke mama kule. Check it. But the Holy Ghost
Prince Nwachudo, where are you? Prince Nwachudo, where are you? Prince Nwachudo. Yeah. Church. I put her name. I have welcome down.